Ewepụtago akara ọhụrụ nke ndị Winco Mattress and Winco Pillow. Egosigo ya ọhaneze n'Ọka na Anambra Steeti. Ya bụ akara ahịa ọhụrụ bụ nke egosiri ndị ukwu ha na-adagbowam n'ọgbakọ mkparịta ụbụbọ ha nwere nyere ndị na-ekesa Winco Foam na ndị na-abịa egoro ya egoro. Emmanuel Chigbata pụtara anyị akụkọ a. Na ya bụ mmemme ka onye isi Winco Foam Industries Limited, Dọkịnta Godwin Okafor, sịrị na Winco Foam bụ nke eguzobere na 1976 ma bụrụkwa nke e nyere ikikere ịrụ ọrụ na 1983, ma kwee nkwa na ha ga na-agba mbọ ịfụ na ha kwagotere ndụ ndị mmadụ site n'ịna-arụpụta akwa bụ ọpụrụiche na Naịjirịa. Dọkịnta Okafor kwukwara na ihe na-egbochi agamnihu ụlọ ọrụ na-arụpụta akụrụngwa dị iche iche na Naịjirịa bụ enweghị ezi ndị ndu, ma kpọkwue ndị Naịjirịa ka ha chegharịa uche ma rọpụta onye ga-afụ na Naịjirịa ga-adị mma n'afọ na-abịa abịa. N'ịkọwa gbasara ya bụ akara ụlọọrụ ahụ nke pụtara n'ụdị colour abụọ nke na-acha mmemme nakwa ọcha, ka onye bụ Country Brand and Business Development Manager nke ya bụ ụlọọrụ, Maazị Oluwole Ntia, sịrị na ya bụ akara bụ nke ewepụtara n'iji fụ na ahịa ha na-aga nke ọma ma bụrụkwa ndị na-arụpụta ihe etu o kwesịrị. Ọ kpọkuru ndị mmadụ ka ha na-azụkwa ya bụ ụlọọrụ ahịa ka ha welite erere nke na-esi n'ime ya apụta. Onye bụ onye isi Sabros Enterprises, Sir Simeon Amegbu, nakwa ọtụtụ ndị na-ere ngwaahịa Winco Foam gụnyere Chief Anthony Nwozu ya nakwa Sir John Nwosu, kelere ya bụ ụlọọrụ maka ịbụ ndị atụkwasịrị obi n'ihe ha na-arụpụta kemgbe ọtụtụ arọ gagoro aga, ma kpọkwue ha ka ha ghara ịbụ ndị ga-ebelata aka n'ihe ha na-arụ. Onye ọzọ sokwa ere ahịa Winco Foam bụ Chief Tobias Nnenna nakwa otu onye na-azụ Winco Foam ahịa bụ Christopher Yulo sịrị na ya bụ ụlọọrụ bụ otu kachasị na Naịjirịa bụ ndị na-arụpụta akwa, ma kelee ya bụ ụlọọrụ maka ọrụ aka ha arụ na ya bụ mmemme, wee waa achịcha ma jụọ ajụjụ nke nwekwara ọsịsa n'etu ya bụ ụlọọrụ ya esi na-aga n'ihu. Winco Foam bụ nke isi ụlọọrụ ya dị na Lagos, ebe mbaraka ya dị na Abuja nakwa Ọka, ma nwee ndị na-ekesa ngwa ahịa ya na mba dị iche iche dị na Naịjirịa. Site n'Ọka, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.